Last year, okay, beginning of last year or last 2 years, Ogechi ma JPAC ma Governor Eziokwu, all of them had Otua. Had 5 and 6. Had now more last 2 years ago. Beginning of last year, 2024, I believe 2023, Ndani for the Namma, JPAC, Ogechi, Governor Eziokwu, all of them, Nda the Namma of Fuma before. He's so open. Amami NSF, Fekewasi ongofe, Saga ebido, Mbanka mmele video, Jofa ajojo. Can this dry bone rise again? Now this trouble now, misunderstanding, trouble, nkewa, not possible no way to make peace, no kwa unity, or no it's not before. Do na China ba? O we fun China. Okay, mbaka come on made the stubborn, come on maga the other side. Njofa na me video. Ogba hara saga ni no na agba, una ga make kwa peace, una ga esegide okwu a gawa n'ilu. Ogechi video mgbe obi na agba JPAC saga. And JPAC no nwe kwa wonye saga. JPAC adogo many people van na social media. The same thing to Ogechi. Governor Eziokwu Adam Affairs onye na agba onye no mu saga no a. Amam Governor Eziokwu na that one. So JPAC no Ogechi fana abo omo ha mo na social media as ndị na agba saga. Now Ogechi bido dawa JPAC. Dawa ya. Fama ihe na-eserefe. Mgbe ewezi mi owu mgbe odogide JPAC bata ebe nwunye no. Nso no, odoro mma. Nwanyị mmadụ ha nụtara ọfụ so hapụ da girl. Asịna da girl wa kwuna na ọ na-eme nkọpụ onye ọgba isala. Mbịa me video that time. So Ogechi ya stop that na ọ na-emezi odoro mma. Na the thing adwa go too much. Ona nwa bele obido. Kpọwa akwa ụka afa. Kpọba ma Seaman ma bebi ọkụ. Ebonis biko na akpọ many people. Kpọọ Seaman mbịa me video that time. Si ya na akwụsị. Na ọ ga-akpali my uncle, my brother. Ya stop zi ihe ọ na-eme. O mee video. Kpali ya mụ. Gbo m allegation. Mgbasị nkịtị. Mgba nkịtị. Ọ ka mbịa ka mụ na abịa agba saga na social media. No, abụ m onye saga. Enwe m time for ịgba individual saga. Ndị na-agba saga window politicians. So if I na-eme, unu fu nwanne unu. Gee ka ngwukwu na eziokwu. Let me tell you the truth. Mgbe Ken, Palace of Justice, kwa ihe ọ na-akpọ ya akpọ. Mgbe o nwere this woman ọ na-akpọ onye obo. Mba, ka afọ nwaanyị a, mama onye obodo. O nwere one woman, that lady mụrụ nwa mgbe ọ dịka oji operation mụ nwa mecha nwa ya nwụọ. Ọ dịka afọ ya wụ mama onye obodo, something like that. Onye obodo. I have forgot the name of that lady. Ọ nọ into content creator. Mana the lady practically na social media like that. Onwe mgbe ọ dị ime. It's like no mụrụ nwa with operation or no mụrụ nwa ya nwụọ. Mgbe ọ dị ime ka Ken na-adọgharị the woman na-asị na agbalanze tụwara ime something like that. Ịma na saga ha na-adọga na social media. Ubupụta the woman nwaanyị dị ime o na-adọ nwaanyị avan na social media. Nse ndele Ken message si ya nna nwaanyị a dị ime adị ụmụ nwaanyị dị ime. Ịma fọnwa ọnụnwụ ha si anọ. O nwere na ị ga-esi gwakọta mmadụ okwu. Onye a nwere ike BP. Ọ bụrụ onye enwe BP, onye a nwere ike nwụọ. Nwere ike something eme ya. O nwere okwu ihe agwa mmadụ. O nwere ihe ihe agwa mmadụ. In fact, onye ahụ agala hụla for 4 days. O nwere ihe nwere ike iji mmadụ were kwuo allegation ị ga-ebo mmadụ. That person will not sleep for 1 week. Onye a nwere ike, in fact, ọ bụrụ onye na-enwe BP nwere ike igbu onye ebe ọ na-echere atịn. Ụnụ ama ihe na-azụ ihe ahụ na-eme na social media. Unu chọrọ ịdọ saga, ọ nọ gọọmenti saga, not heart like condition anyị nọ ime today. Okay, yes, mama onye obodo. Yes, ọ ya nwa. Mkpọ Ken si ya nwaanyị a dị ime, hapụ nwaanyị a. Adọzina nwaanyị a ihe na-adọ ya, hapụ ya. Ken eshiwe nwere m that time. Mgbe ahụ ozi nkịta ahụ, mgbe chịrị nwa m nkịta. Omecha ọ dị ka omecha ha fedozizie something like that. Ife ahụ na-adọ ngwongwo na social media, ife nwanne gị ị na-adọ ịmakwa mgbe ha kwugide maka nwunye JPAC. Hai! Ebere nwaanyị emere m nsu in fact, my other man je wepụta video na-asị na-akọ ihe ọ na-akọfeli na dị n'ọgụ nwunye JPAC na-akọ nonsense. Na-asụ kedu ife nwunye JPAC ga na-eche na ka ife nwaanyị ga-asị kedu onu nwaanyị ga-esi na ọ na ụnụ amara ihe ahụ na-eme na social media. You people don't know what people are doing on social media. Ụnụ amara ụnụ egbu mmadụ. Enwe na o nwere okwu ịgwa mmadụ like this onye a nwere ike ji
In fact, that word when you can young, man, you will not know. You will not know. Now, come but any na chiku. Duke kunambo. Nanda any flow those people for now, Hantanine of in peace before. Hand of in peace, Ogechi Majepak, all of them had of number before. But along the line here. So now, Mwomele Ogechi Ales yesterday. I'm video. When I seen Ales on Melonia, ladies in your bahania. Yes, Ogechi don't have vam up by them. Because release this one ponya. Only the reason you will post release this happy couple. Before Nazengo Belen went for video, Governor Zoku. So now Ogechi now sponsor on the iPop. Haha, Mbanganji man oku change go. Mbanganji man oku change go. Listen to me. Though I pray that to only get me understand the man I feel no one. For me, Ogechi less. Nilund police, Mandu DSS, all of them, Mandu security na ban. I said, this guy is one of the people. But this guy is sponsoring iPop. That shows that thing of Governor Ezoku mentioned. IPOP Alpha. That thing, I want to remember that thing gave feature. I'm telling you the truth. Nana Jepak. So also that thing mentioned Alpha because anybody that is fighting against iPop in Igbo land, in form of it's like Onyanda against Igbo Nine. That's also that thing mentioned. Yeah. I don't know what to talk. Man, that thing before that wound they heal Ogechi. Before that wound, they have Governor Ezoku for iPop Alpha. Now this lady now sponsor iPop. Open now this lady bundo G ndine claim na on G Alpha iPop ebu no man wayo. Nkanga diche. Man oku eni lunch security. And him Nigeria security. Hejira anya of anything concern Biafra IPOP. Hejira anya of anything concern Biafra IPOP. Hanu na anything IPOP Biafra. Bam. E man Nigeria security mo iki igbo nya. Mgbe Governor Ezoku mention that thing can you yes na mba. When the Governor Ezoku now I no make apologize. Now you go biko. Man this wound before wound they heal all the sick na Jepak. How will they hammer that thing? Internet will not forget. Internet will not forget. Man open a head this girl less. That kind of video will not come out. Come on happen Ogechi. Damn that thing. That statement young ha making. Come on happen Ogechi. Ogechi na agbonhale oni ho na agbonhale because Ogechi bata na make video na emekwa nne nya. Na akọ na bata go. Some people are not tag Jepak ma Governor Ezoku na asị ya ngwa Ogechi abata go ka ihe omenwuru. Ọka mma na fa hapụrụ Ogechi ọ na-eme ha ọ na-agbonhale ọnụ ya. Ọka mma na fa hapụrụ ọka mma na ha hapụrụ Ogechi konu unu ewe n'iwe amara m network. Ọka mma na Governor Ezoku na Jepak. Ọka mma na Governor Ezoku na Jepak hapụrụ Ogechi ọ na-emeghali ọnụ ya vam. Damn, how we mention that statement he mentioned yesterday. In fact, o nwere ndụ do against Ogechi n'ihe ọ na-ekwu. Mana so that thing he mentioned yesterday, there are many people for doing against them. In form of IPOP issue of Biafra, mo onye Igbo less na Igbo, and the go onye Igbo odoro mma. The thing with the kumba fulale, I remember this expect from Governor Ezoku. I like that man, this man went time for Ibasaga on social media. Other Basaga Kajepak, or why that kind of time? Even though Mbahaselo with all of them, Makozam, Fantani, Bahamu misunderstand the moment I told you, I was trying my best, Kamulo Haggis with a peace among them, but and when we with the power to the strength to do that. Now, my honorable, so Bahala Ogechi. Subahala, this lady on a Ogechi, Subahala, that's my own. I'm on some of you may not like it. Man Ogechi, well, on our jaw, Ogechi with a bad mouth. This Ogechi may have drama. Many people destroy their image or drama. Okuna Jepak Walianka, Old Major, Bobby Bioko, Park Seaman, Bogan Hopogele, a man Jepak Walia. When I open a Jepak Walia, that kind of thing was secret. She's not supposed to bring it outside.
That is why that muna onye obuna bu onye Igbo na-eme content creator. I will always sometimes maga gozo onye ahụ. Because after you tell that person, good on you can misunderstand him. Tomorrow that person will bring you online to disgrace you. Only one you content creator on social media. Mu send his own voice record. If I want to send that person voice record, my man the voice record may send on because he on social media. I don't understand nonsense and spirituality. If the man on social media, I'm telling you the truth. Only a content creator or blogger. Mu send on voice record. I'm very careful. I deserve very careful. Ihe na agwazo onye ahụ because enwe ike ikwucha nke ga we kwuo echi onye ahụ bunye ego ogunu onye ahụ misunderstanding onye ahụ ebunye ego burugu disgrace where your name maybe so your image say your image that person may be destroying your image maybe so your image. So my brothers, my sisters, as I was saying before, ogechi need to be forgive. Man, how ogechi me vam. And there's somebody now. I saw what people are saying online that Evangelist Ebukobi or the station if you're on a phone to release. That's what they are saying now. But I should be look at this one now. Only in the next video meme. Can we keep about that one now? Yes, in the next video meme. Can we keep about that one? Yes, because two people, Ekugoye. Yes, yes. But na social media, I have watched the video, but more than one, but more than one basiren nkete mbasiribo. Later, I will talk about it maybe after the next video meme or tomorrow, something like that. Now, as I was saying before, ogechi need to be forgive. Yes, that's my own. Mbo ha na-ekwu maka Ebonyi son. Na Ebonyi son will send the voice record. Na ọ ga-ekwu na Evangelist Ebukobi to one email, something like that. Mgbe ngecha that voice record, mgbe the team na trend online. Lo mata na mo na Ebonyi son Ebonyi son is fighting against me. Ebonyi son ekwu to go against me. Ebonyi son have spoke against me. Mgbe nke setri. Oh, my voice record has na Ebonyi son na asị na ọ ga-ekwu maka Evangelist Ebukobi to one email, something like that. People ndo against yanwa ndo kpọkwa nwe he Christian ndo against Ebonyi son n'ihe ọ na-eme were sị na that voice record na Ebonyi son do serious na mụ na nwe m mgbe ha kọchara that necha ife anya n'uche nke m nsị na ihe Ebonyi son mere ọ dịrọ serious na ife adọ film of na njakịrị ka ha na-ama na ihe adịka njakịrị ka ha na-ama that WhatsApp group. Lumata na Ebonyi son do against me. Yes, he's fighting against me, but ọ ga-egbochiri m if that if nke eziokwu na eziokwu ọ bụ n'uche nke m ka m kwuru na ihe abụ ihe amụmụ ekwu na group WhatsApp mana ife ahụ Ebonyi son kwuru na Ebonyi son ekwutere I say it mgbe o mere ude na lens ọ kpọrọ udene mụnụ udene mego live broadcast like this.